Mbụ Charles onye bụ Chionyele mụnwa bụ onye uzubi nke dị n'ime obodo ukwu nke dị n'ime Idatọ North Local Government Area of Imo State. Tata bụ mbọchị obodo ukwu ji eme mmemme ịwa ji ejiri mara obodo. Tata bụ mmemme o ji awasịa ji ya wee bụ na asịgo onye ọbụla bụ nwafọ obodo ukwu riwe ji ọhụrụ. And n'ụbọchị nke tata ka obodo ukwu gbakọtara ọnụ na-echime echichi Omogo nke obodo ukwu na Chinetugo nke obodo ukwu. Obodo ukwu ga-adịrịrị mma, obodo ukwu ga-agarịrị n'ihu. Ndụmọdụ mbụ na obodo ukwu ka anyị chịkọta ofu obi, ka anyị chịkọta ọnụ wee mee ihe dị n'obodo ukwu ka ọ dị mma. And ihe ọhụrụ na-eme ebuje Chukwu ụzọ, ọ na-aga ọfụma. Obodo ukwu jiri Chineke wee biri. And anyị tinye obi anyị na Chukwu, anyị ga-aga n'ihu. With the mic, come on, Chinetugo Double Chief Elon. Yeah, the first time is a population the chief. Chief Wahabo, Omogo 1 and Chinetugo Bodoku. Kodeshe Koshakoya.